Una ngwekwa nkwenu ndị amagunze. Manota tabu 28th of March 2024. Ka anyị na-echeta ọmụmụ Chief Tochukwu John Okonkwo, the Managing Director, Tozy Hotel and Suites, Abuja. Onyeoma Tochukwu Nenseki, ezi nwanne m. Happy birthday to you once again, my brother. Igbo niile ji egwu a wee na-ewichi happy birthday tata ụbọchị amụrụ inu too one na amaguzo obodo eze. Aka onye wetara na South America, Onyeoma na ibi ebinu na bepele ndị ọgba bọọlụ member 5 King Club of Nigeria. Banine na-ewichi happy birthday tata. Ndị Dynamic Brothers Club Amagunze, banine na-ewichi happy birthday tata. Oya adịla na mmanụ asị na nwanne mmadụ abụrụ ya anụ. Ọ na-akpọtụ home and abroad. Tata bụ 28th of March 2024. Anyị na-ekene Chukwu n'ọrụ ọmọlụ n'isi na onye yi ndụ n'enu ndụ, arọ n'enu arọ. Ọ bụrụ ife iji nye Chineke n'otito n'ugwu. Yes, sir. Ekene dịlị Chukwu na nke omenamaka. Ekene ka anyị na-enye Chukwu n'isi Tochukwu John Okonkwo, Managing Director, Tozy Hotel na Abuja. Gwagwarada Onyeoma dị mma, Managing Director, Tozy Supermarket na Abuja. Ekene dịlị Chukwu. Ọ bụrụ ma nke ndị ilo n'ikabadi mada bụrụ Chukwu. Happy birthday to you, happy birthday to you. Onyeoma dị mma, Onyeoma ya dịka echi. Echi adagwu agwụgwụ. Mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmadụ nweze. Nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mozi na-agwa okwu. Happy birthday to you once again, Tozy the one. Ezi nwa si ugbo enyi m anyị wepụtazianụ na mmagunzo obodo Itegna obodo eze. Asị na iwewo mmadụ ọsọ obodo ya nụ, ndị be anyị tọchịkwanụ. Onyeoma Tochukwu asef nkwa.